UGWUMBA. Ana m agwa ndị mmadụ na ihe abụghị Atiku ka ọ na-arụ mana ndị otu Atiku ka ọ kwesịrị ịdị eme nke ọ bụghị Atiku ka ọ na-arụ ọrụ anyị niile ma ndị na-arụ Atiku ọrụ Paul Ibe bụ nwanne anyị nwoke anọ na with Atiku for over since o ji wee bụ vice president today jee ka ịma na onwe na mbọsị ọnọkọta kpọọ Peter Obi iyi ndị niile na-emere ihe midia anyị ma ha nwanne anyị nwoke ọ bụrụ na o nwere onye ọ na-arụrụ ọrụ ọ ndị APC ke ndị na-enye mmadụ ọrụ na ọ na-akparị ndị ọzọ ọ APC Ifuna na-enye ịkparịa odipendịdo ịkparịa Peter karịsie Peter ike ịbụrụ ambasadọ anọ nwere ike bụ na ambasadọ agụbana nwanne anyị OBUNIKE igwe ejenga ọ dị mma ụmụafọ Igbo daalụnụ nnọọ n'oge UGWUMBA dịka unu maara na mmemme a bụ mgbe anyị ji asụsụ Igbo wee na-akọwapụta etu o si dị anyị dịka ụmụafọ Igbo n'ụbọchị taata anyị nwere oke mmadụ anyị na-enọ enwere egwu Mike Ejeagha gụrụ mgbe ahụ manguri unu kịta maka na akpịrị mgbere etu ọ dị mana ọ bụrụ na anyị kpọbata ya ọ ga-ekwu ọkọwa afọ ugbu a unu ga-aghọta na ya bụ nwa amadi bụ onye afọ ya na-ada ụda karịa dịka ọ na-adabụ kamgbe abalị one ma one gara aga ya mere ka anyị kpọbata nwanne anyị nwoke biko o gburu agụ ka mma ka o jiri ọnụ ya bụọ ike biko ka ọrụ ọha na eze onye bụ ka anyị malite na nke ahụ. aha m bụ Obunike OHAEGBU nke echiri eze si na Chinụkpọ and nke ejikwara nwamisi wee mara maka nne m kụziri nkụzi na be anyị ndị mma mgbe m na-ebulite na-akpọzi nwami so ejiri nwamisi wee mara m ana m azọ ọkwa ịnọchite ndị Nnewi North Nnewi South na-ekwusigo local government federal constituency na isi obodo Naijiria bụ Abuja na National Assembly nke bụ House of Reps. Ọ dị mma onye ọbụla tupu ịnụ ọgụ bụ ọnwụ ị ga-agbanata mgba bụ ndụ nke bụ na tupu isi aka agha aka ịgawa Abuja ọ ga-abụnata na enweghị ụmụ ihe ndị megasịrị mere o ji karịa obi na ọ bụrụ na ịga na mba na ị ga-erifo nne ka tụgodoro anyị ka anyị sọ n'oyibo ihe ndị oyibo na-akpọ ya political journey kedu etu o si malite kedu ụmụ abụ na achịghị kedu experience ị nwere kịta kọtụrụ anyị ihe kwuru bụ eziokwu maka na isi kara aka na-eji ọgụ ọtụrụkpọgbo so ọ bụghị ebe ọ bụla esi pụta ọsị ndị be anyị na-eji kwuchitere anyị ọnụ anyị onye abụ onye ama na-ekwuchitewu ọnụ nke ya nwa ikwuchitewu ọnụ nke gị iwee kwuchitewu ọnụ ndị ọzọ onye mere ihe nke a na-eme mbọsị na abalị gara aga inekwa anyị ya afụ na m na-ekwuchi ọnụ m agụrụ m akwụkwọ na kemgbe ụwa mbụ na Anambra ka m bụrụ onye Ụkpọ ka m bụ agụrụ m praịmarị skuul n'Ụkpọ gụọ sekọndịrị skuul n'Ụkpọ ebido sekọndịrị skuul n'Ụkpọ kwụsị mechizie na Nnewi jee mahadum na Anambra steeti fụ na ọnwa Anambra ka m bụ pụrụ na Anambra bụ ka okenye ije lọọ skuul na Abuja so na ndị na-achịcha ha na ndị che na ha ya eyi m egwu ama ha na anyị na-akpa atụrụ na ihe bụ oke anya anaghị atụ anyị egwu abụnwa bụ ọya ka m bụ and arụgasịakwana m ọrụ dị ebe dị iche iche nke bụ na anọla m na National Assembly a na-ekwu bụ ewezụga ọrụ ọkaikpe ntu esi wee zụ m arụọla na National Assembly 2007 to 2011 bụ onye SLA ka onye nọchitere anya anyị na Abuja mgbe ahụ nrụcha nke ahụ rụọkwa bụ enye m ọkwa Commissioner Public Complaints Commission mana ọ bụghị Anambra ka m nọchitere ndị nọchitere bụ FCT and ihe ama nọghịchila ebuogi onye asị ya nọchite anya FCT onye ya emewu ihe ọ bụghị mmadụ niile ka anyị were si na Abuja si ya nọchite anya ndị FCT mrụcha nke ahụ agbakwa na National Assembly last year oge ọ bụ Deputy Speaker ihe gbasara Constitutional Amendment agbakwa m sị na ọ dị ka ihe doro m anya ndechighakwa azụ rụọkwa nke ahụ rụcha nke ahụ before nnachighakwazi azụ na obodo oyibo ebe m gụburu akwụkwọ mbi mụ na ụmụ ndebe nnachi ya azụ ebe ahụ tupu wee bịazie sị
ka m nọchite anya ndị be anyị maka ọ ndị be anyị yọwara nsị nke nwoke gịnị ka ị na-eme ihe m na-eme kịta bụ nkụzi ka m na-akụzi n'obodo oyibo abụ nwa onye nkụzi anyị mana nwa onye nkụzi ahụ emenalị na-akụzi nkụzi so ihe na-agụ m n'ụwa bụ ịkụzi nkụzi ịbụ ọkammụta onye bụ ihe gụrụ m agụọ ndị be anyị sị m biko na ha mara m na-akụzi nkụzi ana na-akwụkwa m ụgwọ ọfụma ebe m nọ m nọta ka nje kwuchitere ha ọnụ ha maka mgbe m nọrọ n'Abuja m nọchitere anya ndị FCC na Public Complaints Commission amara udendere na be anyị na udendere na Naịjirịa ndị be anyị si na afọ ihe na ebe ọ dị ebe isi ahụrụ dị ntu a na mmemme ka ha fụzie nsị anya wee mara ka ọ ya dị mgbe m nọ na Public Complaints Commission ihe ndị be anyị nụtachitara bụ isi ahụrụ ka ha nụtara ịfụzi nsị irizi nsị wee na-agụ ka ha marazie ka ụtọ nsị ya dị ọnya mere ihe nji wee na-azụ ọkwa a mara n'ihu akwụkwọ apụ n'ọtụtụ ebe bi na-eme mana ịsụrụ ya n'oyibo ndị be anyị si na-achị na-aka mma n'oyibo ya mere anyị ji sị ka anyị sụọ ya n'onu anyị tata kedu etu gị na nwanne anyị nwoke Kenneth Okonkwo ji wee takọwa oke abacha na-ebute oke ọnụ nsị ka tụrụ anyị etu ije gị na-esi dị eji wee menwe ihe na ahụ o ji wee daruo nke ọ dara kịta ịma na ihe bụ ihe bụ na ndị ọbụla bi n'Abuja ndị Igbo bi n'Abuja nwere ma ọ bụ nsọ ndị Igbo ndị ọbụla na Abuja ebughị ibu ịghọtago na ndị ọbụla na-eme ihe ndọrọ ndọrọ nwere ka ha ebe ha na-eji ma ha si wee marasị onwe ha bụrụsie ndị onwe ha o nwere ihe m na-ada edebe ana m nwa onye nkụzi ka mbụ na-akụzikwa nkụzi ihe ọbụla bụ ihe na-eme na obodo anyị maọbụ ihe m na-eme ana m mgbe ụfọdụ ana m ada edebe zisara ndị nchi akara ha ụwa niile ka ha na-afụ ihe olu mụnwa na ihe gbasara ihe ha na-ekwu so mgbe anyị na-eme ihe ndọrọ ndọrọ wee nụ kapụkepụ na-asị na ya ewere ọkwa sineti na nke House of Reps wee nye ekwusigo ọbụla ya pekarịchara ọ bụghị ile ikpu iyi ọ bụghị ihe ọjọọ mana ịgbakọ ya ọha pekarịchara na Federal Constituency Nnewi South nwere wọdụ gọọmenti nke 20 ha nwere 12 and ịma na Nnewi tam ka ndị ọzọ na ihe so na-ekwusigo pekarịchara si wee were sineti were House of Reps wee jee wede na-ekwusigo ejizi nka ndị Nnewi South bụ obodo 10 dị na Nnewi South Amichi Ekwuru Mmiri abụ Azụ Igbo nke a gbawara mma akpọcha akụkọ ndị m akpọghara iwe iwe abụ Ụtụ Osumenyi Ebenatọ Ụkpọ Ezinifite Akwa Ihed o nwere nke m akpọbeghị ha anyị obodo 10 so ọ bụrụ na ndị obodo ahụ ka ọ ya anọzi n'akụkụ na-akụrụ ekwusigo aka na ha ji sineti jide House of Reps nwee site akpọ ndị otu ndị na-enye m nkwado na-asị m eji nke ma anọkwado ihe ahụ nwedere ha akwụkwọ ntụsara onye ọbụla si ha gbaa ihe ahụ nkịtị nwanne anyị bụ nke mere ihe ibi na bondage wee kpọọ m onye mụ na wee kpabazie owejọọ nke ga ihe ọjọọ maka ihe m akwụkwọ anyị ji eto nwesị na m afụbekwa ha ifuru akwụkwọ anyị jere eto oge mụ na ya na-akpazi nkata o wee chọpụta na m na-atụ egwu na akwụkwọ anyị ji eto n'ụlọ ọ bụ m bụ onye nwere mmeri na ọ dịka na-anụzikwa na ọ dịka ya enye onye ọzọ ana m na-akwado ije ụlọ ikpe o wee sị m ka ihe ị ga-eji wee gosi na ọ gị bụ onwe ime mmeri n'ụlọ ikpe nsị a nke mbụ ekwuezi wee na ndị pati national secretary gwara na ọ bụ na anyị weta 10 million naira na policy pati mgbe ahụ na ọ bụ policy Peter bụ policy onye ọbụla na amana ya edebere gị ọnọdụ ahụ ọ dị nka pati o nwere ihe ahụ mgbe ha agba ha na ndị mmadụ ga-abịa ihe wee kweta nara akara ụlọ akụ kwụnye ego ahụ ọ sị ma ọ dị chọọ na m kwụnyere ego ahụ nsị a na m kwụnyere ego ahụ na ọ dị n'akwụkwọ njeji agba akwụkwọ ọ sị na m nwere ike inye ya nsị a gịnị na ọ bụ ihe a na-edozi ezo na m etinye ya na kọtụ were
zijere so ọ na-asị m so mụ na-akpacha nkata ahụ ihe gbasara ọsị m oke ihe a m kwuru ma ya nwere ike ikwu otu nsị a na onwe ihe m kwuru na nzuzo m ahụ ekwu na ife ọkwa ka m nụziri ndị mmadụ kpọziri fụ na-ese ndiziri m ihe ọ bụla Kenneth Okonkwo jere si na nsị na Peter Obi gwara anyị weta 10 million naira bribe nwanne m nwoke ihe niile anyị mere from mbọsị nnọtara nchi obodo oyibo nọta na March wee ruo taa mụ na gị na-ekwu afụbeghị mụ na Peter Obi anọbeghị kpaa nkata etu ọsọ ebe m na-afụ Peter Obi bụ anyị mere jere convention nke ADC na mgbe anyị jere convention nke NDC ọ nwebeghị ebe mụ na ya nọrọ kpaa nkata wee na-asị wee fọzie n'isi m weta 10 million naira bribe ebe ọ bụ na onweghị ebe mụ na ya fụrụ ụdị ahụ onweghị ka m gara esisi ya na Peter Obi gbara m weta 10 million enweghị m bọsị agwara m Kenneth Okonkwo nwere ka isi wee gosi ebe isiri ji evidence onwe ka isi wee gosi ebe ndị ere gị uche isi wee kwu na Peter Obi gbara m weta 10 million naira na ibi n'ọkwa ya na-azọ na mmasị wepụzi aka na ya nakpuo mara na mbụ onye efulefu na mbụ a na-eweta ihe mmechi ihu n'ebe ndebe anyị nọ na maghị ha azọzie mana o weta ihe ọ na-eme ebe o weta nke o weta ị na-achọ ọnọgata ọ sịkwara Peter na ọ na-eje agba ya akwụkwọ makwa na ya ekwutere ọnụ ya onye na-agba ya ekwutere ọnụ ya na ihe ya nwetakwa mgbe ya kwutere ọnụ ihe abụ ịghọtago ihe a na-ekwu bụ iwere evidensi gosi uwe evidensi gị gbuo onye bụ akị oyibo ọsị na-adụkwa ya ga-eweta gịnị ka wepụta ịma na onye nwoke ma agwabụrụ anyị na polo akọwara ha ihe ọfụma ọ dị nke o nwere onye ziri ya bịakwute nwa amisi dị ka ọ kọwakwara ha ọfụma and ọ mahụ ụdị onye ọ na-enwe ọjọọ bịakwutere ọ dị ka ochenọm onye ya asị maka emere ndị mmadụ mara ya na ha ma na-asị m ekwuzi n'okwu na ịmakwa na Kenneth n'ikwuo na onye ekwuzi nke ka nke nsị ya biko ọ bụrụ na o nwere nke okwubeghị ya kwuo ya tiwa akị oyibo ozugbo aha ka onye ọbụla nakpuo ọ na-achịwabeghị na ya nwere otu gị na-esi kpaa nkata na ekwentị kamgbe ahụ ihe a bidoro dawa o nwere mbọsị ọ kpọrọ m n'ekwentị ekweghị m egwu maka na isi a na m nọ na kọt maka na nke mụ na ya kwuru ekwu ka o kwuru ọzọ ọkara m mana m ekwu mana o nwere ihe m chọrọ ịyọ ndebe anyị biko nwanne anyị nwoke bụ Kenneth Okonkwo bụ ebere ka anyị niile mere maka adịghị nchọ na ihe a n'ọdịcha anya maka ọ bụrụgodị na m kwụrụ ya ụgwọ ha ye as a lawyer ọ mara Nigerian constitution presume somebody innocent ọ bụrụgodị na m gbara ya ya jee na TV nye ego ya jee kpọọ Peter Obi onye ohi ọ bụrụ na isi juru ya ka onye eme ana m agwa ndị mmadụ na ihe abụghị Atiku ka ọ na-arụ mana ndị otu Atiku ka ọ kwesịrị ịdị eme nke ọ bụghị Atiku ka ọ na-arụ ọrụ anyị niile ma ndị na-arụ Atiku ọrụ Paul Ibe bụ nwanne anyị nwoke anọ na wudo Atiku for over since o ji wee bụ vice president today jee ka ịma na onwe na mbọsị ọnọkọta kpọọ Peter Obi iyi ndị niile na-emere ihe midia anyị ma ha nwanne anyị nwoke ọ bụrụ na o nwere onye ọ na-arụrụ ọrụ ịma na lee anyị na steeti Enugu steeti ke gọọmenti nọ ebe ahụ from gọvanọ na ndị otu eke ndị ha bụ ndị APC ke ndị na-enye mmadụ ọrụ nọ na-akparị ndị ọzọ APC ịfụna na-enye ịkparịa odipendịdo ịkparịa Peter karịsie Peter ike ịbụrụ ambasadọ ana onwe ike bụ na ambasadọ agụbana nwanne anyị enwere ike bụrụ agụ ambasadọ maka ndị kparị Peter na ochie abụsịrị ambasadọs nke onye dị iche ọ sịrị ka anyị maa na nke ahụ ka anyị eme ka o wee gosi na ya kara obi onye gburu nwanne ya nwoke abụghị n'ejikere ịghọtago akwụkwọ dị ya ụgwọ ya jee n'ihe ahụ na o nwere ka ọ dị nwata akparị na onye ejere na Natural TV si na nwanne ya nwoke bụ onye ohi ebe onwe ihe o zuru ya ọ bụgodị na kọtụ akọmvite na nwanne ya nwoke ọ bụrụ gị eje na Natural TV na-akpọ onye ohi onye ka mbụ onye ejipụ m osirie ndị mmadụ na-ajụkwa onwe ha ajụjụ ka maka na anyị nọ na elekshọn ịma na abịa ndị be anyị ọnwụ ndị abụga mana ọ bụrụ na njide mburu flag
na mpịtị ya ekwe na Nnewi South. So nke a dapụta onye ọbụla chere ya mana ọ bụrụ onye bụ elekshọn a na-achọ. So na nwanne anyị nwoke biko ihe anyị ga-eme bụ because na nwanne onye na-agba ajọ egwu ọkọ ihe nwana a na-akọ ya ịghọtago na anyị ga-atụ ya alụ mara na ọ mekwuru bụ na anyị egoro ịga ịghọtago ka onube anyị ka anyị na-ekwuzikwa achọghị ka ndị ọzọ nụ ya o nwere ike bụ na anyị ekwuwe okwu ịga ma ọ bụ ihe sokwa ya maka na ọ dịghị nke ihe ọgba akazi ọnụ nwere ike bụ na o nwere onye si ibe emere jebe maka nke a adịghị nka ihe ejichazi anya dị m na-eme so na-ekpere na ekpere ka anyị ekpere ana m nwa nke m na-emewu bụ itinye n'ekpere a na-etinye n'ekpere ka Chineke biko nyere ya aka. Dịka anyị na-apụ biko kene ọha na eze nye anyị okwu ikpeazụ n'okwu mmechi. Ọha na eze ndị Igbo ekene m unu asị m unu ṅụọnị zụọnị rienị ihe a nwanne anyị nwoke na-eme o wute unu gbaghara na ya ụnụ mana onye nwanne na-agba aja egwu bụ ọkụ ike anya na-akọ ya na nke a dịzi ka ihe asị mmadụ mere jebe onye ka mbụ na onye ejibu m oziri ya jee kparịwa okwute ndị Igbo bụ bikoni ibi na onye a na-agba afa adịghị ka ọ na-arụrụ onye ahụ ọrụ maka ọma na ndị Igbo nụ ihe a ndị chọbụrụ ịkọsida onye ahụ anyị akọsidazie ọ dị ka nwanne anyị ọ na-azụ ambasadọ ka anyị mere na ebere ọ ya adịrị anyị niile mma ike onye kwere ka Chineke gọzie ntu si kwubu na mbụ emegide ihe onwe ka nwanne anyị nwoke si wee gosi na o nwere ebe nsị na Peter si m